So in which many people I never be do then. I thank God today, many are big boys. Then for the kwa kahama zebano. Or the because can do that in car. Onya mwebe better one bano nya bokere esi and Igbo white na chokwani amakade amama. So otu aka isi we bi die. Go better one back. Kedu ife jimali amba. Kwa line oga abo MC Better Wamba was one of the archive on this thing aneme. Nneputo oga ọlụrụ comedy wuli ewu mgbe anwa. Nke a na-ekwu se evulem enwere m onye levum nọ n'Ọnịcha agba ahịa ọgba ọ na-azụ ahịa akpụkụ na Ọchanja o nwere ite shop na main market ma that guy nọkọta one day ahịa afrọzie amaghị bebe that guy nọ ndị niile bụ ndị ochie bidoro ọlụ a anụ maka Better Wamba ya ise ọ gbalụ mbọ n'ọlụ a degotago then onwe ndị tọrọ anyị somebody like Godiaku comedy nke ihe nwe ka o si mee mgbe ụfọdụ na-ebu ya n'akwụkwọ bịa dobe ya na tebụl ọgba ya gara oje gụrụ ya agụrụ efu ụdị nke fanwu anyị nwere nwaanyị buo nke anyị n'isi dị na ụnụ nwaanyị tọrọ gbajezie na soshal midia wee pịaka mmadụ ifu na a na-eto dete na echenji and isi ichenji you must follow ndị nke ịtọ maka na ha afụghị ife ime ha ma mmiri ụtọ isi mie maka mụnwa ndị nke nọ n'iru emerọ nke fasime echenji m dia my pattern then ndị nke na anyị na-azọ bịa chenjikwe their own pattern ọ na-aga mgbe nke anyị bụ na ịbọsị ya ịbịa na-ekwu na amụkata mfu onye apụta chiri ego n'aka bọba gị ịtụtasị ya ọ bụrụ 240 naira maka 20 naira gbam ịgbam gịnị ka a na-agbakwa ịgbam ndị be anyị etinyego arụ na gbam unu maka o si adị ibi n'oge ma n'opu bọde anụ nwere obi ka anyị na-akpụta na gbam ndị nwere ife na-ekwu ndị ọnụ gbasiri ike ndị nwere akọlọ tata onye anyị na-anọ bụ aka ochie onye unu ma Igwe White Entertainment, Igwe White Worldwide, Igwe White Comedy, Igwe White every Igwe ezigbo mmadụ akwa aka ochie doctor ị na-akpọ m itinye doctor maka adịkwa nwa adị anwa bọsa etire doctor na ịdara ya Igwe White mgbọ anyị nọ na mgbe Buhari na-achịkwa n'anyị na ife anyị na-ata bụ afụfụ vitamin nke Buhari mana kịta Tinubu ihe a na-atazi bụ ahụhụ asọkwa nga ahụhụ abụrụkwa nke ụmụazị ma ndị tinyere ma ndị na-etinyere ya onye nọrọ n'ahụhụ na-arụgoro ya na mgbe Buhari na-achị na afụfụ mana kịta Tinubu na-achị ahụhụ ihe edebe ọnụ gotu a ahụhụ idebe ọnụ gotu ịdarị ọ ga-adịrị ahụ ebere ọ gịnị dị ibe nke a enwere mgbe a na-atụ elekshọn enwe ife ịbịa na-ajụ because abịa bido saịdị nke anyị mana ma ọ dị ka ọ bịa fịa arụ ibido saịdị nke unu kedu ife biva amarazụ ihe mere ndị mmadụ n'ụwa nke be mere eburu pụọ ị na-ajụ m oyibo ọba nsụba anyị asụrụ m onye m ga-asụ ndị mmadụ buru m na-akpagharị na-ajụrụ ya hello what is happening in your area have you started accredited chefuzie nke ọnwụ butuwe na Igbo be anyị hụrụ ọgụ ọnụ pipụl buru mkpagharị ma egbukwana onwe m nụ ọ gịnị eribe nke a ndị ọ na-agba m unu amaghị onye anyị na ya nọ n'ọbara uru ikwu okwu onye anyị na ya nọ mana ka anyị hapụ ya ka ọ kọwara anyị Igwe kọwara anyị kedu onye bụ Igwe White kọwara anyị onye ọ bụ Igwe White bụ aka mmiri n'ezigbo afa m bụ Tochukwu Ezakunne then popularly known as Igwe White nwa amụrụ ọfụma na anụ ụga Agụata local government Anambra steeti a nwere ka anyị si mụọ anyị amụchalụ n'Ọnịcha maka ife na-ewu mgbe nke anyị amụọ Itonite secondary school Akpọnaghị village ọhakwa kịta ndị village na-apụta anyị ga-Akpọnaghị village jego secondary school so wee go na Lafia ji primary school Fege
akwụkwọ ụtụ ndị nke a na-eyi white and white n'elu red n'ala ndị akwụkwọ ivie ọrụ nkịta na-abụ ego akwụkwọ ụmụazị na-agụgide akwụkwọ from ụtụtụ wee ruo nke anyị bụ ịgụrụ ọkụ 12 ụna apụ ndị ọzọ abata na klaasị ahụ ndị a na-akpọ ndị akwụkwọ ehihie agụ na Lafayette Primary School fege ebe a ka anyị gụrụ ya mgbe ya gwụgwa nwanne gị nwere ike na-agụ akwụkwọ otu ngwa na-agụ nke ehihie ife akwụkwọ gị nwere ike dọka ewere nke onye akwụkwọ ehihie pachara gị nke akwụkwọ ụtụ nke ebe akwụkwọ ihe bulu nke ụnụ were na white ewe bulu a pachara gị ọ ga wefu skuul ahụ na-agụrụ mọnụ skuul so emesịa nke a wee kpọọ na mbụ ya bụ ụga mgbe jebe ụga boys gosi ụga boys mapụta n'otu isi n'ibe a na-eme gbabanụ mbasị onye Igbo nọ ịghọtago enweghị ihe nwoke emehọ akọba maka ma ọ ya dị egwu ibe a mụrụ anyị 8 bụrụ nwa nke 4 n'ime my family ịghọtago ịmago onye amụ n'etiti bubu ya ya ebe onye na-ebu onye ana ọ wee bụrụ ibe ekwuru ka a na-eme mana thank God for today ọkwa anyị nọ zụrụ afịa azụkwa m afịa zụpụta afịa n'ụzọ ịgwa nna m ma bịa kọmedi n'elu ụwa a gaa m ekwe ma ama na mgbe m na-azụ afịa na bụ na ọ na main market di anyị kedu ihe ị na-ebe eme jebe fim kebe ife maka na ị nọ n'akụkụ ị ga na-amụ kọstọmas m ga na-amụ everybody ị ga-amụkata amụ gaa na Chineke ji gwa ya na-akpa m nwa nganga mkpam ndị Igbo si na God's time is the best. So mgbe oge a ruru mbịa nweta onwe na comedy world starting from Block Rosary ebe nsi bido comedy Block Rosary anyị bịara ile ibe baza MC ya kpọrọ abịa hụ wee sị ha kedu ebe MC nọ asa MC abịara nsa sinye m ka nle fa na-eme na 2007 nara microphone wee lebe ya bụ ife baza ị ga-amụkata m wee na-ekwe ife ọnụ anyị meziri amụ nke a Dora Center sị biko bịa ka mme nkefa mesịa ndị youth Basilica akpọ nsị bịa ka mme nkefa mmemme nke ndị youth ebe a ka anyị nọzikwa ofu onye kpọọ nwa ndị sị m na-enwekwa wedding day na mmeje si asị jere m ego enye ha 3,000 maka ibe mmadụ na-emebu free of charge o nwere ibe iwere ya enye m 3,000 adị nka 300,000 mgbe jee ebe a rụsị ọrụ abụọ m 840 naira anyị nwe m ike ime ya nchefu m were 3,840 na-anata hei inweta m ọ dị nka m kpọọ landlord anyị na mmego ya dị mbinye maka ife ị na-eme na onweghị free of charge nwere ihe makata ego bịa na ya anyị were iwe n'bazienụ kọmedi wee mara ibe ikwuru ka a na-eme wee sube n'ijana akwa nke unu na-eme soshal midia nke anyị ebe analọgụ ife ime ka nte a ịghọtago ife ime ka nte a ịghọtago so etu a ka nwoke si wee jide ka ọragoro nọ n'otu abụbụ Igwe White ebido m kọmedi na 28 malụ gị na-afụcha posta unu na mkpọ ịdị na nwa bido yes ebido m n'oge mana ịma na ntọ ọfụma go ịtọ mụ ibiri na 28 nwa biri na 27 yes ịma na ịbụ obere nwa bụ ebido yes abụ m ezigbo obere nwa eji sami pụsụ na ya ebido dị m as a university as a secondary school student aka m nọ secondary school mgbe anyị kwesịrị ịbụ nụ mana anyị ebido mgbe a na-apụta 29210 na-apụtakwa isi na street na-afụ na posta nwere ike ịkọwala anyị your little beginning ke ndị gị na fabido si mgbe a ka ebe ha nọcha kịta gaa n'iru ịkpakem odogwu bubu na ojikwa ha nke eji ficha anya mmiri eji m hankede ụwa dị egwu anyị bidoro ya bụ ọlụ mgbe gị na-afụ anyị na posta mgbe m melụ comedy show a na-akpọ Independence Laughter anyị mere na during the time of Nigeria Independence Conference wee mee wee kpọkọba ndị anyị nọzi ha nche na-ebuzi big boys kịta wee kpọkọba ndị na-eto eto mgbe anwa beta nwa mba MC Purity Zanzino Top O MC Yom Ferry mmadụ ka nkụ mmadụ wee tinyere Pure Man bụ my backbone
atọrọ m pure man with the 7 years mana ọnya bụ backbone m na entertainment nya na-agwa m nke ọ bụrụ na ọnwụ gburu pure maka pure man anwụgo pure man nwụrụ na accident ọnwụ gburu pure mere m arụ maka nwatakịrị anwa bụ nna aga ọsị m zọọ ebe ni ma akwa na-eyi na-arụ ndụbụrụ ọsị m igwe etu afọ gị si ewu ikwesịgo ka ị na-eyi ife dị otu a njekwa ma imego obele nwa nọ na youth age because na like anyị mabụ ndị analog if you don't listen to computer age in anana mba you must add ancient and model ị ga-add ancient add a model onwe ike move forward imerụ n'ọfụ maka onye na-adị ejebe mmadụ na-eyuzu tv ochie ịdị ejebe mmadụ tv gị ka ya bụ ụdị a na-eji mpa ya na-eji kọtịn etu a akpọchie tiki kpaiki gị na-agbajiwara mmadụ ejebe mmadụ ma na tv abụgo na nke a baa na nke na-enwe azụ si na nke apọ baa na nke na-aha gị na-arụ aja na-eche ịdị ejebe mmadụ otu a ka ọ dị so pure man was like anya m ji afụ ụzọ based on social that wasn't in social media nyanwa nọ na Facebook mụnwa anọdị so nyanwa bụ onye na carry on ihe a na-eme so enwecha many people anyị na bido then I thank God today many are big boys then ụfọdụ kwa ka ha maazị ebe anọ ọ dị ka biko ka njụdadị nke onye mụ ebe beta nwamba nọ nya kpokere esi a na igwe white na-achọkwa ya maka adị ama so otu a ka anyị si wee bidie MC Beta Nwamba was one of the archive on this thing a na-eme nnekwute ọga ọ lụrụ comedy wuli ewu mgbe anwa nke a na-ekwu sị evulem enwere m onye levu m nọ n'Ọnịcha gba ahịa ọgba ọ na-azụ ahịa kpokwu na Ọchanja o nwere ite shop na main market ma daga anyị nọkọta wande anyị afọrọzie amaghị bebe aga anyị nọ ndị niile bụ ndị ochie bidoro ọlụ a ise ọ gbalụ mbọ n'ọlụ a ịghọtago then onwe ndị tọrọ anyị somebody like Godiakụ kọmedi nke ya nwee ka o si mee mgbe ụfọdụ na-ebu ya n'akwụkwọ bịa dobe ya na tebụl ọgba ya gara oje gụrụ ya agụrụ efu ụdị nke fanwuru anyị nwere nwaanyị buo nke anyị n'isi dị na ụnụ nwaanyị tọrọ gbajezie na soshal midia wee pịaka mmadụ ifu na a na-eto dete na echenji and isi change you must follow ndị nke ịtọ maka na ha afụghị ife ime ha ma mie ụtọ isi mie maka mụnwa ndị nke nọ n'iru emerọ nke fa si me echenji m my pattern then ndị nke anaghị na-azọ bịa chenjikwa their own pattern ọ na-aga mgbe nke anyị bụ na ịbọsị ya ịbịa na-ekwu na amụkata ofu onye apụta chiri ego n'aka bọba gị ịtụtasị ya ọ bụrụ 240 naira maka 20 naira 240 naira ma ọ ga-abọzụ gị like 5 minutes na-awụ gị uche gị bụ na imeki gị kama okwe ife na 240 mgbe a ị ga-ejikwa egotekwa ife yes ị ga-eji agote ife maka ịgosi mgbe anwa maịkị nwee ike chọọ igo microphone iji alụ ọrụ igote ya ebe 14,000 mana kịta a na-abụzi ya 1,000 2,000 mgbe agba rapa microphone ogo nọ na 100 and something thousand so ọ bụrụkwa na ego a abụrụ ego ma anyị mgbe a na-abịa 20 naira ịnwazi anwa onye bụ ọgụ 50 naira ịnata ụmụazụ na-atụtụrụ gị ego jide nke ahụ iche anwa bụ ọgụ 100 nke ị ga-eji aka bịa atụtụ na nke a ntụtụ gịnị 100 naira mmadụ bụ ọgụ ka ị atụtụ ji ebe enwe mmadụ onye bụ ọgụ ya n'okeshọn oke nwunye dị ka mmadụ ịtọ na ịnọ mmadụ ịbụọ sef nwere ike bụọ gị so nke inwe anwa hapụrụ ụmụazị ịbịaghị ịgụ ego gị gbee nna bịa ha dị mmadụ bụ bọm ego onye abọm 3 pieces onye abọm 5 pieces ego a dị 7 pieces ebe ka ofu dị ị ga-achọkwa ofu anya ya n'aka maka ego a na-adị ka si were eji eme ya enlargement debe one side ịkwa enlarge debe one side so those days ọ malụ mma dozie igwe wait ama m na mgbe a na-arụ MC na kịta abụrụzi ofu ife enwelu concept eji arụ MC mgbe ngara gị ka iteke anyị through memory lane enwe onye asị na-eji bọọlụ abịa arụ MC ofu onye a na-agwa onye nwa agapụta mba Godiakụ Godiakụ
eze okuru ọra ọ na-anọ na nupas yes asị na nke ya bụ obulu football ebesịa gị na bụrụ kọmedi ya n'akwụkwọ yes bụrụ kọmedi ya n'akwụkwọ maka ome echefuo ịghọtago na ndị a niile esi egbucha big boys kedu ndị dị ka onye na onye ị na-ajụ m onye na onye let me ka m were from that my poster yes top O ebe a top O is a big boy now. Zanzino nọ there. Zanzino is big. MC Purity nọ there. Yes. MC Freddy nọ there. MC Yom. Yes. Yom kịta na-eme MC mana ị ama onye bụ before omelụghị MC. Yes. Iwekpeta were nye ụmụazị mee. Ị ga-abụ ọga before omelụghị. Yes. Mmonyezi ka m ga-echeta ga-ala ibi ya. Nwanne m nwoke bụ ya tiri megwure de Fancy Papaya. Yes. Fancy Papaya. Not there. You got to go? But today, Emmanuel Fancy Bible. Yes. Oh, a big shot. So, Jalo man, come over here. O Motakwan even and can cheap. Over Melon, I may sell your mafia. But I continue housing. Nippers and asked me, my messy. Upon a markador, I was like, hey, why didn't I? I can't just in the mud. No, but when he punch ya, in with a raw. Succousing with a raw. Succousing with a raw. Succousing with a raw. If we get one on and get ten, call Gadu. Yes. Weather. Yeah, my ben suo fuanga. Or the call Kugoromaka, the Bakanan. But today I'm happy. No, my cantor. Pick it up. Somebody like Zanzino. Or pick it up with GDC UK. And they MC material. Abayakwa. So me and a queen was in Moda, Monday DJ TikTok can make show today. Yes. You gotta go. Never say and they do to the Madambo. Madame, yes. No, make a shot on a golfer. Yes. You gotta go. No, then Merike, no dinkum. Makoyan, where you medicate and Nawaja. Yes. But Buji Buago. You gotta go. You gotta go. You go white, eh? In wiki guanye, if a DJ na MC mba. Na MC keta enwe ife ụmụazị keta kwesịrị ịmụta n'aka ndị aka ochie enwe ife ndị aka ochie kwesịrị ịmụta n'aka ụmụazị keta alome bubu hey nikari ka m kwụrụ ọtọ wee kwuo nke nọdan those days anyị nwabụ comedians those days dịka anyị dịka hey ka m ga-esikọwa ya ọ dị gwa more of ịgba mmadụ star. Yes, celebrity. No. I did. With celebrity table. In Abekutan, you will get Jiegu when Abia. You gotta go in Abinabia. Ngaku. Can I afford this man? Because him even name on a stage. I don't go on a stage. People be wedding gaso game amu. Wedding gigaso. Only somebody bog 1 naira, got bog 2 naira. I lose you all. I anodo. He born a phone. I as I call. Where you go na Nigeria? I am and save your number until you pay in some advance. He got because I said, "Get in the way, Bamba, one more in Yama in Abamonia, Kunyarugo." You couldn't go save your number. It was okay. I'm going to give me for 24 December. Don't worry, I know. On your kind of Cataroma, the Catar, maybe see. MC game move Jebo, and Aquado Memme, Jenagui and MC. Sorona, Josie, MC. Soro na-ebu na-agbagharị ka ihe wee ma mma na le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  ọ bụzikwa ọrụ ka anyị bịa mmadụ na ozi enwe ebe ị ga-anọ na-aṅụ mmanya mmadụ akpọ gị ezi MC dota mba ọnụrụ anọ m na-eme ihe ọbịaba na ọnụrụ anọ ọnya nwa na-eme ihe ọbịaba ebe anyị darụziri Chukwu ekwekwa na kama ije nchekarịba pantị n'ime ahịa kama ijebe mmadụ ya esoro na-asa efere na-ehicha akwa na-agba mbọ na-eje ozi ka i wee nye m ọlụ Chineke tiri n'aka eje n'ime a chegharịba pantị na nke ụmụ nwaanyị ejikwa pantị amakwa ma mmadụ emeje pantị mebie ife. Thank you very much. So ọlụ anyị mgbanwa nwere ụdị ụsọ ọ na-asọ eziokwu bikos ugbu a ga-enye ịnaba a na-ajụgo mmanya ha ga-enye etinye gị na moto etinye gị mmanya ga-enye gị balansị gị mana ndị MC kịta ụfọdụ ụzọ ọ nabazie ọ na-ajụ ọga o nwere ihe ihe enye m amamifu ihe dị iche n'iche na-abụ ị na-ana istudent anyị dachaji nnukwu ego den o nwere ike ọ bụkwa nnukwu ego wee ike chaji 20,000 naira for your work enye 10,000
ịlụsi ọrụ iwele ebube ọ ga-nye m my balance ọgọ balance gị nye gị tinye ya nkwụ n'elu ya ife onye na-akpa tụtụọ moto gị mana kịta abụzi MC ga-arụchizi ọrụ jekwubezi ọga si ọga o nwere ihe o nwere ife a ga-enye m ịghọtabụdi ya mgbanwe ịgbanwe ọrụ ngwa prize isi m akwa jos ikwu okwu gbasịgokwa m iwe because ọ bụrụ na ikwu okwu jee kpọọ chairman ụmụnna ụnụ ka o kwuoro gị ime mana ọ dị iche jee kpọọ chairman ụmụnna ụnụ ka ọ rụọ gị MC gị iwe ma na MC n'ụzọ na-abụ you must value my work enwere ụfọdụ ndị MC anyị na-emuvuo jee baa klọb like 10 ụfọ ka ba klọb ndị nọ Ọnịcha onye dịka maọbụ onye n'Ọka ọ chọọ ka ọ ba klọb ndị n'Ọka ka o wee mara mgbe a na-eme mmemme ka ibuzi onye na-arụ MC ọma na-alarụzi na ya dị maka ọ ga-eje gbuo onwe ya n'ije mgbe ị ga-eji asavisi the whole club si nọ na ya just because ka ị wee nweta ọrụ ịbụzikwa MC ọrụ ife ime nwuru can tell ọ ife ime na stage enwere ife melụ na Ado Ekiti enwere onye duto na agha bụrụ nụ ndị dị that kind even na social media so ofu onye m onye mbụ ọkpọ m na m ga-abịa so mee the show Mamuka was there Sawon was there Chikobi was there mgbe Chikobi bata Prọfesọ Chikobi na-akụ egwu onye ọbụla na-eti enwe aṅụrị mgbe Mamuka batara enwe aṅụrị mgbe Sawon bata bịa aṅụrị karị mgbe m bata enwekwa ya kwụrụ ọtọ onye dịka ihe onye ka ọ bụ ịghọtago onye a na-agbagote mụ jizi aka na-efere ndị mmadụ aka mụ gaji aka na-efere ndị mmadụ aka so megide but ekwesịrị m ịbụ dị as mụ ga anchor the occasion so gbagota enye m mic ka m napụtabazie those ndị social media influencer ndị ka m batazie ha nkwuo okwu izi kwuo okwu nke ịbụa nwa mmadụ kwụrụ ọtọ bọm 50,000 naira amalekọta ebe na-ekita na alụgbazie ọrụ gabazie emegide mmemme mechaa fatinye second show akpọ m bịa a gara ịkọbazi ife eme na ndị ọzọ akpọ m bịa mtizi si na hall Ado Ekiti niile tibe mkpụrụ amalekọta na so na ọgwụgwọ na-eme ka e wuru ọfụma na social media jee Ado Ekiti na amesta jee Lokoja amesta ya all those beliefs na-aga ọlụ amago ihe onye apụlụ ime so ife ime nwu na stage can tell chukwumezi ebe ya social media aga ọfụma ịkwụrụ n'ọkụ ribekwe nke a mana ọ bụrụ na ị na-alụ ọlụ gị ọfụma like mgbe mgbe ji Ado Ekiti onye amamụ si ha chaa na this man must be there anajụ agbara onye bụ ọsị adọ nwere ụnụ bịa ka unu fụ onye akpọrọ ụnụ emerọ m jokes na abụ well most go na debegoro one side wee na-alụkwa ọlụ m so ọ ife ime nwuru ọ bụrụ ije na-amakasị arụ na-amakasị ịbụzikwa odogwu enwere ibe dị iche na egbe na egbenu